otu bọtụlụ ka ọ mụrụ akwa mmadụ ka nke a na-akwa ndị ya asụrụ dị one bottle half enye o aṅụfọ ga na-egbu ya otu ọ ṅụchazie one bottle naanị maka chukwu anyị buru ọbara n'isi ha nna m jisi ike o ele aha gị nkịta ara ahụla m ọgụ n'anya jisi ike tawa ndị ma a na-atagburu mgbe ugbu a eziokwu o jide nwayọọ tapụrụkwa ebe ọ bịara na-ekwuchi gị aka gị na-aja eze agba ọbịa eriri eri a na-apị gị aka n'oge ya na-atọ ya aka nga akwụghịrị ahụ ọnị n'ọnụ onye si ụmụnze dị ebe a ụmụnze onye ụmụnze oge iwe onye ebe a eo lashis gị ka atala ahụhụ ọ dị n'ọka shọvel eji egwu ala ili ebe ọ na-agakwa ọ na-aga ịlụọla dị mba ịlụọla iji rọsh atie mba onye ọrụ dọmịlụ maka onye re ha ya grampa na-eliza nne m nna ya kwụ nnọọ o ịwụọla grampa wụ ije ụnyaahụ daalụ onye nọ gị n'akụkụ yi blak ọkwa na onye jidekwe foonu gị ọfụma a ebe a na-ekwokwa nye atọ na foonu gị ihe akwa ndị nnapụ otu oyi blak na ya banye ọhịa ya na-ewu achakọ aga amazi onye wee ewu na mmadụ na ya ewu nnọọ oyibe ga wudu oyi nwa ga wudu aha gị ọgịnị nna aka ntụtụ ọ ga-awụ aha ya nwụ like name like biara isi ike tụtụwa wanda atụtụrụ gị lekwe gị na nga dịgasịrị mere ọdụ n'ime onye ka ewa ya kwara n'ọkụ na ndụ ya niile onye ka anọdụ na vileji ndị iwe ọkụ kwụjụọ na ntị ga na-ekwu ụgwọ mara ụtọ gewa ya ọkụ were foonu red ihu gbakwa ụka awọ mụọ ya awọ mụọ n'ụtụtụ onye ga-eri eliza nne m tụwa steepụ o nwaanyị ọma mọmị shanshan n'ụkwụ nwaanyị iwiri tụwa steepụ gị ọwụdụ gị mere onwe gị ebe nwaanyị ọma nnọọ o onye kwarala gị gahụ na-agbalịrị onye nọ gị n'azụ nwanne m ọhụ ọgwala nwanne ya ọ sị gị ebe ụla o ọnwụ ụgwọ onye ọbụla ji ihe ị ga na-ekpe ekpere bụ mbọsị ị ga-anwụ ka e nwekwa onye ga-abịa lie gị mbọsị onye ga-anwụ echi ga-anwụ ka e nwekwa onye tọndakwa ya na-ekebe echi ị ga-anwụ onye kwuru ihe esa asị m go repeat after me ihe m tụrụ echi ị ga-anwụ ka e nwee onye ga-abịa lie gị echi onye ga-anwụ echi ga-anwụ ka e oluwa nwekwa bọị gbanye ọnụ maịka hello office mic gbanye mic ya lawa ọ nwere iyiri ha na white otu ya dịka onye a waipụrụ memori ụmụazị ibe gị nọcha na green a na-apị ha aka ha na-achị onye jijiri kwere blak onye nwere ha ọ wee senti ka a bịakwara ili a ga-aga eli onye gbara ya sent John Meraj ọ gajere eluigwe oredi bata orubeghị ka iwu sent abụrụzie senti mụ na onwe mgbe m ga-aga m gwụrụ gị na pefim agba ga-agba dị nna nnọọ akpa onye ka i burule onye nwe akpa ọmakwa na ibu akpa ya nnọọ efebere ala ka iyi ha onye ọzọ nwụọ gị gwa ha eberewa gị gbago Owere gaga zụrụ ọgwụ gbagwo ụka ọ na-agakwa ọ na-aga nna ọ gwụla na ị ga-atawa bọtụlụ biko don finish ị ga-elo bọtụlụ ahịa okoro ka o yikwere ego nwanne gị eweta gị na-ewe o yiri gị n'ihu mana ọchị mana abụba mana ịnụ mmadụ aka n'obi onye rụgabụ bifo anyị ma onye ewu nnọọ onyeisi ga-emechara bụ okpu Chineke ekele dịrị Chukwu onye isi onye a bifo kpupu ya egwu ahụ mba ikpupu ya nga ihe a ga-eji ekpe ige ya nọdụ a ga-eweta jak wee expand ya dị ka bifo ọbanye ọkwa ka osime broda kwe ndewo sa unu niile nọ nnọọ na the same grade ihe ma ebe a too much onye ka akọrọ onye ka akpọ onye the same family akụkwara nwanne gị ọbụ senior brother enwe na emege nọnsensị ọgụnwa ụdị nọnsensị sa nnọọ o enye abịa idi ka ọ bụ idi nya gị anyị hụ na ihe ma ahụ ihe daalụ sọ daalụ iwe na-ewe ya ọ ga-alawakwa be ya iwe ọ ga-eremotu nkịta na-abụ na mpịwa remotu oke nwa ọla ntị ahụ siela anya onye ukwu na onye nta kwụghachi ọla ntị
Polante Morogo, ma'am, I went to go pick up my hop and I open. They just say, oh, let's like this, but all the bone go. Ra? Oh, Japan, Pan, I try, I like that pan. No, oh, I like you. So, oh, well, wouldn't be, man. Mommy, camera key, Jesse. I How do you go call it? have what they go call it. On I got one. Oh, my God. When you're like a sweet in your room, Camera come, mommy, Jesse. I got one. I won't farm when I go when you're looking at on camera. And then they are farm. That's my sister, one day Miracle. Wow. Yes, Miracle Global is our brother. Yes. All one night Muki that we are proud of. Yes. We are here because of him. On your name, make him say, make him back for you. My wife go UK. He will leave his work and then come to us. The wife is my sister. And the boy who UK is going near Africa issue of my human harmony. Actually, the room, na UK. Na ke UK dia, na UK or UK dia. UK. Na ke Chere kam tu puni I say e tronto mo ke le bi bi na yo na mo ke UK. I see le kwe room merak le kwe room na UK. Awu kine jabe aro fe me ra chapo ke. Amwa. E mo do tola shiguru na. Ai pona me na ga be na fu ma ka. Oh na rock na ga come on. Na ko kwashe na akoko ge. Onye ga to. You can cover one day just cover am. Hello, good morning, good afternoon, good evening, depending where you are seeing this video from or when you are getting to watch this video. My name is Chief Imo, of course you know me. Forget how I dress, I want you to listen to what I am about to address. I used to say, or I have always warned us to be very, very careful of what we say when you have a misunderstanding with someone, that you are quarreling with somebody now. You are spitting everything out, everything you did talk. You don't even care to know that. Like in the Igbo say, that after everything, both of you might reconcile. And you're not just saying it face to face. You come online, you begin to talk, you talk. Some men have turned themselves into market women. They talk without no mercy. They talk without thinking. They talk without reasoning. As a man, a matured man at that suckled the mother's breast, you're supposed to have a rethink before you can say anything, no matter how you are hot, no matter how that person pushes you to the wall. You're supposed to think before you speak. Remember, after you must have said it all, you come back to say, I am sorry, blah, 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 all of those things. It is easier to say, or it is easy to say, I am sorry, but it is not always easy to forgive and forget. Be in control of your anger. I've said this countless of times, anytime I name a live video. Be in control of your anger. Don't allow your anger to always control you, to open your mouth and say everything. Saying everything, there is always a regret after saying everything. So today I want you to have this at the back of your mind, that there is every need for you to throw magimbo makambosi reckoning okuyana bia maka days of reckoning e show we hupi onya hin na to vam ta. I want to finish her, I want to finish him. Na pogi no e mankebe izoku mankabi. You just want to be on top. You want people, and the funniest part is those following you will be clapping for you. They will be saying, oh, you are winning. You don't win. Your mouth is sharp. You are the greatest of it. Give it to all hot. Blah, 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 blah. After praising you, they are on their own. Don't be them send you message. Here will ginger the ginger, and they ginger at the end of the day, you will sit down somewhere and regret every action you have taken. The message or the summary of this message is: do not be weak in voicing out your mind the way it is.
I am a type that whenever I'm angry, instead of me to, because I know how my anger they come. As I they laugh easily, that's how my anger they come easily. Bam, bam. Within 2 seconds, I don't verse. Within the next minute, I don't forget say I verse. I go to regret everything. So I have always learned to be what? To be comfortable or to be comportive, or to I've learned to be English I mean at this point. So because you understand where I'm coming from. English I would so please, I want us to do what? Maria we make your God again, Emilio Nyonso. Even if you perform, no matter how you are pushed, you know, no too small break. Catch you